Mgbe Chineke kere ụwa, dịka e dere ya n'akwụkwọ Jenesis isi nke mbụ, o kere ihe niile n'ozuzu oke. Enweghị ihe ọghọm, enweghị mmụọ ọjọọ, enweghị ọnwụ, enweghị ịkpa oke, enweghị atụ agha ọbụla, enweghị ịkpọ nkụ, enweghị ọnwụ, enweghị orure. Mana mmanụ soro ụzọ ntụgharị nke dị njọ, ekwensu wee duhie ya site n'atụmanya ya. O wee kwere na ekwensu site agwọ ahụ tọrọ ya asị wee so atụmatụ nke abụọ. Ha wee bụ ndị furu efu, wee tụfuo nzọpụta ha, tụfuo ịchịisi ha, tụfuo ihe niile Chineke nyere ha, ha wee ji wee dị mma. Anyị na-anabata gị na agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe a na-emeju gị site n'okwukwe na amara nke na-esi n'alaeze Chineke na-abịa, nke si na ọgbakọ ndị gara aga. Ụmụnna m, ndị enyi m, ugbu a ka anyị laghachi n'atụmatụ Chineke dịka o nwere ya na mbụ. Ka anyị laghachi dịka Pastọ W.F. Kumuyi na-eduba anyị na iweghachita ya azụ n'ebe Kraịst nọ. Biko, ka anyị laghachi. Ị na-ele Adam, lee Eve, lee ha niile anya dịka ị na-ele ha anya n'ogige Iden. Ọ dịghị mmehie ọbụla, ọ dịghị ọrịa ọbụla, ọ dịghị ntaramahụhụ ọbụla. Otu a ka Chineke mere ha, otu a ka Chineke chọrọ ka ọ na-aga n'ihu na ndụ gị, na ndụ m, na-enweghị mmehie. Tie amen, tie amen ọzọ. Achọọ ka anyị taa ahụhụ. Mgbe ọ kpọghachitere gị azụ bata na atụmatụ ya, ka wụ ihe ga-emenụ. O nweghị ihe dịka nkewa, enweghị ihe dịka ime atụ agha, nweghị ihe dịka egeghị ntị n'olu Chineke. Dịka ị na-ahụ Adam na Eve n'ogige Iden, ebe ahụ ha nọ n'ogige nke ha nwere onwe ha, na-ekpori ndụ nke Chineke na-echekwa ha n'ebe ha nọ, ọ dịghị ihe dịka nkewapụ, ọ dịghị ihe dịka ege Chineke ntị. Ọ mmehie wetara ha nsogbu ndị a. Mana mgbe Kraịst batara na ndụ gị, ihe ọla dịka atụ agha, ọ ga-agbafu na ndụ m, na ndụ m, na ndụ m. Atụ agha niile ga-agbafu n'aha Jizọs. Icheta mgbe Chineke kere Adam na Eve, ya sị ka anyị mee mmadụ n'oyiyi anyị, dịka ọdịdị anyị si dị. Onweghị ọbụbụ ọnụ ọbụla, ọ dịghị ihe ọbụla dịka nsogbu. Ọbụbụ ọnụ nke bịara ha n'ihi mmehie ha, n'ihi ha pụrụ pụọ n'ebe onye nwanyị nọ. Ugbu a Kraịst bịara, ịnabata Kraịst na ndụ gị n'abalị a, si ya bata na ndụ gị, n'ihi na ọ sị na ana m akụ aka n'ọnụ ụzọ. Onye ọla nke mepere ụzọ m ga-abata, ọ ga-abata nye mmadụ niile. Taa ana m ahụ ya, na-ahụ mmadụ niile ka a na-emepe ụzọ, si onye nwanyị Jizọs bata. Ihe ọbụla wa ọbụbụ ọnụ na ndụ gị, toonu Chineke, agbajiwo ya n'abalị a n'aha Jizọs. Ị maara mgbe Chineke kere Adam na Eve, ọ dịghị ihe ọla dịka ihe ize ndụ, ọ dịghị ihe dịka ajọ mmụọ dị nye ha, ọ dịghị ihe dịka ọnwụ nye ha, ọ dịghị ihe ọbụla. Ụbọchị ọbụla i riri mkpụrụ osisi ma ọ metụ osisi aka wee rie osisi a jụrụ ajụ, ị ga-anwụ. Mgbe ahụ ndụ dị, ndụ bara ụba, ndụ, ndụ dị mma. Mana mgbe mmehie bịara weta ihe ize ndụ a, na mbido ọ dịghị ihe ize ndụ ha nwere. Ọ bụrụ na Chineke ga-akpọta gị nye onwe ya, wee kpọketa gị nye onwe ya, ọ dị ihe ọla dịka mgbasasị ga-adị na ndụ gị, ihe ize ndụ agaghị adị na ndụ gị, ajọ mmụọ agaghị abịa ịgagharị na ndụ gị, n'ihi na n'ezie Chineke chọrọ ka gị na ya nwee mmekọrịta. Mgbe ị nwere mmekọrịta a, ọ dịghị ajọ mmụọ ọla gị na ya na-emekọrịta ihe. Ajọ mmụọ niile na-eweta ntaramahụhụ, dịka ị na-abịa chụkwute onye nwanyị, ajọ mmụọ ga-agbafu. Ajọ mmụọ na-emekpụ gị ọnụ, ha niile ga-agbafu n'aha Jizọs. Ị maara na enweghị ihe dịka aka azụ ma ọ bụ ime nrụrụ aka mgbe onye nwanyị kere Adam na Eve. Ana m egosi gị na nke a wụ atụmatụ Chineke malitere na mgbe ha na ya na-emekọrịta ihe. Mgbe mmekọrịta gị na Chineke bịara taa, ịtụ egwu niile na ndụ gị ga-apụ. Ihe ọbụla nrụrụ aka na ndụ gị, a ga-akagbu ya. Ọ dị ihe dịka anya ukwu, Ọ dịghị ihe dị ka ịga iti chaa chaa. Ọwụ ịdapụ pụọ n'ebe Chineke nọ na-eweta anya ukwu na ịga banye na iwere nke a ga-erie nke a na ndụ ọtụtụ ndị mmadụ. Kele dịrị Chineke taa na ịlaghachikwutele gị na Chineke imekọta ihe. Tie ya mmekọrịta gị na Chineke ga-ewezuga anya ukwu a, wezuga amamikpe a niile pụọ na ndụ gị taa n'aha Jizọs. Ihe nri uche ole na ole anyị na-ahụ n'ozi a nke taa. Nke mbụ, na mbụ Chineke kere mmadụ, mmehie, nrịanrịa na ntaramahụhụ adịghị nye mmadụ. Chineke abụghị onye kere nrịanrịa na ntaramahụhụ na nrịanrịa. Ihe ndị a bụ nke ekwensu nyere. James isi mbụ amaokwu nke 17, ọ sị onyinye niile si n'aka Chineke bụ nke Chineke nyere, Chineke nke ihe, onye na-enweghị atụmagha dị na ya, onye na-enweghị ebe mgbanwe dị na ya. Ị hụrụ mmehie, nrịanrịa na ntaramahụhụ ndị a? Ihe a bụ nke malitere oge mmadụ dara mba, mana Kraịst abụ onye pụtaworo ihe iji wee mebie ikikere nke ekwensu n'ime ndụ anyị. Ihe abụọ nke anyị na-amụta bụ, dịka Kraịst batara na ndụ anyị, ọ na-eme ka ọchịchịrị si na ndụ anyị wee pụọ. Ihe a bụ otu onye na-abụ abụ ji kwuo ya. Ọ sị mgbe Jizọs batara na ebili mmiri niile na-apụ. Mgbe Jizọs bịara, ọ na-ehichapụ anya mmiri anyị, ọ na-eme ka ọchịchịrị niile pụọ wee mee ka anyị nwee ndụ nwebiga ya oke. Ọ na-eme ka ihe niile gbanwee dịka Jizọs na-abịa. Nke atọ, n'ime Kraịst enwe a pụrụ mee na anyị ga-abụ ndị a ga-egbochi na anyị pụrụ ịgaru ebe ọbụla anyị chọrọ ịgaru. Dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-abịachite ugbu a, ka anyị gee ntị ka ọ na-enye anyị ikikere. Otu ị chọrọ isi bie ndụ gị na-enweghị nsogbu, na-enweghị obi ụfụ, ndị mmadụ na-ebe akwa na a na-emejọ m, ha ewere m dịka oru n'ụlọ nna m ukwu, ọbụnadị n'ụlọ nna m ha were m dịka oru, onye ọbụla na-emeso m n'ụzọ na-adịghị mma wee jụ m. Na mbido, mgbe Chineke kere Adam na Eve, na ha na Chineke na-emekọta ihe, na ihe ndị a niile wu mmekọrịta ha na Chineke. Onweghị ihe dịka ekworo, ọ dịghị ihe dịka obi ọjọọ, ọ dịghị ihe dịka imejọ ndị mmadụ ka a na-alọghachite. Onye ọla na-emejọ na ndụ ya, onye nwe anyị ga-ewezuga ya, ọ ga-ewezuga anya mmiri gị niile. Ị ga-adịkwa otu ahụ ọzọ n'aha Jizọs. Ị maara ihe mere n'oge ahụ? N'oge ahụ ka onye nwe anyị kere Adam na Eve, wee nwee mmekọrịta nke ha na Chineke. Udo na-abịaghachi, ha nwere ojuju afọ, ọ na-abịaghachikwa ọzọ. Ha nwere ịdị ọcha, ịdị ọcha nke eluigwe na-abịaghachi ọzọ. Ịdị ọcha nke eluigwe ga-abịaghachi ọzọ na ndụ gị n'aha Jizọs. Ha nwere ihe ndị ha na-achụso, ha nwere akara ihe ndị ha na-achụ, mana o nweghị ihe dịka na ha na-elekwasị anya n'ihe ndị a ha na-achụ. Ha adịghị ewere ihe ndị a niile nke onye nwe anyị nyere ha wee bie ndụ nke kwesịrị ha. Adam na Eve na atụmatụ Chineke na mbido, mgbe Chineke kere ha, ha nwere ihe niile na ndụ ha, ha nwere ọganihu. Ị ga-enwe ọganihu. Ihe ochie niile nke mere ga-atụ agha na ọdịda niile nke ị nwere na mgbe ochie, na nsogbu niile ka ị nwere na mgbe ochie, na-arụ ọrụ na-arụ enwe ọganihu, ihe ndị a ga-agafe. Ha na Chineke na-emekọta ihe ka mere Chineke ga-abịa n'ụbọchị ahụ jụọ Adam, olee ebe ị nọ? Ha na Chineke na-enwe ofufe. Ihe niile kwesịrị ka edozie ya wee dozie ya. Ị ga-abụ onye na-emepụta uru, ị ga-abụ onye ga-emepụta uru. Ndị dị otu a bụ ndị nwere udo n'ime obi ha mgbe ha na Chineke na-emekọta ihe. Mgbe gị na Chineke na-emekọta ihe, ihe ndị a wee bịakwasị gị na ndụ gị, ị ga-abụ onye ga-enwe ndidi n'ebe mmadụ ibe gị nọ, n'ebe ndị ọzọ nọ n'ezinụlọ n'aha Jizọs. Dịka ị na-elekwasị ha anya, ndị dị otu a na-ebi ndụ ndị na-ebi dịka ndị nwere iche isi. Ha nwere iche isi, ha na-ebi dịka eze. N'ihi nke a, ha na-ebi dịka ndị nwere iche isi, dịka ndị na-achị achị. Otu ha si na-ebi ndụ ha Na ihe nrọpụta niile ha nwere, ị hụrụ ha na otu mmụọ a si na-arụ ọrụ n'ime ha. Ha na-ebi ka ndị nwere iche isi ndụ ha. Ha na-ebi dị ka ụmụ nke Chineke. Ha na-eme ya na ha na-eto Chineke. Ndụ gị malite taa dị ka ị nwere mmekọrịta nke gị na Chineke, dịka Chineke na-akpọghachite anyị azụ ka anyị na ya nọrọ, ọ ga-eme ka ndụ gị bụrụ otito, ka ndụ gị bụrụ otito, mee ka akụkụ niile bụrụ otito, ihe niile. N'eziokwu, ogige Iden ahụ wee ebe a kpọrọ paradaịs, eluigwe n'elu ụwa, ihe nwapụta nke eluigwe n'elu ụwa. Ọ bụ ihe ọ chọrọ ịkpọta anyị n'ime ya na mmekọrịta gị na Chineke ahụ, mmekọrịta nke si n'eluigwe, nke na-enye ha ime ka ihe niile dịrị ha mfe. Enyi m, anyị ka nwee olileanya. Ụbọchị ndị nke mmehie ahụ, nke ọnwụnwa, nke nduhie na mbibi, nke mere ka Kraịst wee bịa iwetara anyị nzọpụta na mgbanwe na ọgwụgwọ nsọ, ọ ga-akpọghachikwa anyị, kpọghachiri anyị nna, kpọghachiri anyị atụmatụ ahụ Chineke nwere na mbụ. Naanị nabata ya ụbọchị taa dịka onye nwe gị na onye nzọpụta gị. Pastọ Kumuyi na-edu anyị ugbu a na ekpere nke nchegharị na ekpere nke ọgwụgwọ nsọ. Biko, nye onwe gị, sonyere ekpere a dịka ị na-ekpe, nata atụmatụ a nke Chineke na-enye gị. Dịka ị ga-eme nke a, ị ga-ahụ na Chineke ga-eduba gị na ndụ ebighị ebi. Nzọpụta abịakwasịwo gị ugbu a. Amen. Asị m na nzọpụta abịakwasịwo gị ugbu a. Amen. Dowe aka gị n'elu. Ana m ekpere gị ekpere. Nna anyị, Chineke hụrụ ndị ya n'anya, onye nwe anyị Jizọs, onye nzọpụta nọ na njikere ịzọpụta ndị ya, n'ihi na mgbaghara a, nzọpụta a, ndụ ọhụụ a, mgbanwe a dị nye mmadụ niile ndị na-akpọku gị. Ha akpọkuole gị, na ndị nọ n'ezi na ndị nọ n'ebe dị anya, ndị sokwe na-egere ozi a ugbu a, ha akpọkuole gị maka nzọpụta, maka nnwere onwe, maka mgbanwe nke ndụ ha. Onye nwe anyị, ana m ekpe dịka nkwa gị si dị, nke na-apụghị daa ada, zọpụta mmadụ niile ugbu a n'aha Jizọs. Gbaghara mmehie ha niile, dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe, ka ndụ ọhụụ a, ndụ nke enweghara, ka ọ bịakwasị ha ugbu a n'aha Jizọs. Weghachite ọṅụ gị, udo gị, ndụ ọhụụ nye mmadụ niile ugbu a. Anyị na-ekele gị, onye nwe anyị, na ịzawo, emezuwo ya n'aha Jizọs. Amen, amen. Onye nwe anyị emezuwo ya. Mgbe ọbụla anyị rịọrọ ya, ọ na-eme. Ị nọ na njikere? Bụ ndị lekwasịrị agwọ ahụ, agwọrọ ha. Jizọs Kraịst dị ukwuu karịa agwọ ahụ nke agwọ ọla ahụ. Dịka o mere ha n'oge ahụ, ọ ga-emere gị otu a. Si na ekwenyere m, si ekwenyere m, ọ ga-eme. Ọrụ na anya gị kpuru ìsì, mgbe ị nụrụ ememe ikpeazụ ugbu a, anya gị ahụ ga-emepe. Ọ bụrụ na ị dara ngwụrọ, ihe ọbụla awụ ihe gbasara gị, dịka anyị na-ekpe ekpere ugbu a, ga-ewe kwenyere n'aha ahụ, ọgwụgwọ nsọ, mgbapụta, ngọzi niile nke eluigwe nke ị chọrọ ga-abịakwasị gị. Ihe rịba ama, akụkọ otito ga-adị n'ọnụ gị. Welie aka gị ahụ elu ugbu a, tụkwasị ya n'ebe ị nwere nsogbu ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka nkwa nke ị kwere anyị. Anyị na-ekele gị maka owuwe anya nke ị nyere anyị. Anyị na-ekele gị maka owuwe anya nke anyị nwere na anyị lekwasị Jizọs anya. Anyị ekwenyere n'aha onye nwe anyị Jizọs, onye nwụchitere ọnwụ, chụọ àjà, onye ọgwụgwọ nsọ anyị, onye nnapụta anyị. Anyị maara na ị ga-agbapụta mmadụ niile ugbu a. Ị ga-agwọ mmadụ niile. Anyị na-ekpe ị ga-emetụ mmadụ niile aka ugbu a wee gwọọ mmadụ niile, napụta ha n'aha Jizọs. Anya niile kpuru ìsì, ana m enye gị iwu ka a gwọọ gị ugbu a. Ntị chiri echi, ka a gwọọ gị ugbu a. Mepee n'aha Jizọs. Ihe a zara aza, ihe niile zara aza na-arụ gị, pụta n'aha Jizọs. Ihe zara n'olu, ihe ọwụla ọwụ nke na-ekwesịghị ịnọ ebe ahụ, ana m enye gị iwu, pụta n'aha Jizọs. Ọrịa kansa, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe mgbu nọ n'ebe ahụ, ka aka Onye nwe anyị metụ gị ugbu a, pụta n'aha Jizọs. Ana m ekpe, Onye nwe anyị, ihe ọbụla ndị gị na-arịọ n'ebe a, n'ebe niile, ebe ọla nke ha gbakọrọ, ihe ndị niile nọ, ma ndị nọ n'igwe, gosipụta ike gị, gosipụta ọgwụgwọ nsọ gị, gosipụta nnapụta gị. Mee ka onye ọla nwere onwe ugbu a n'aha Jizọs. Mee ka ihe ịrịba ama gị guzosi ike. Mee ka ọgwụgwọ nsọ gị guzosi ike. Mee ka nnapụta gị guzosi ike, Onye nwe anyị. Dịka anyị na-ekwu ememe ikpeazụ, ka e nwee ngosipụta nke ike gị. Anyị na-ekele gị, Onye nwe anyị. Anyị na-ekele gị, Onye nwe anyị. Emezuwe ya, emezuwe ya, emezuwe ya. Amen. Ọ bụrụ na ị soro nabata Kraịst ugbu a, biko, ọ bụrụ na ị chọkwuru isonyere anyị wee nata enyemaka, sonyere anyị na www.dclm.org/connect. Anyị nọ ebe a inyere gị aka. Anyị nọ ebe ịgbazi gị olu. Ị pụkwara irute anyị site na ihe ozi anyị nke a na-ezisara ọha, dịka a ga-ekere gị ihe ndị ọzọ ị pụrụ iji wee sonyere Kraịst. Ọ bụrụkwa ma inyere anyị aka ikesa ozi a nye ndị enyi gị, ya nakwa enye aka n'ịgbasa ozi nke Kraịst. Ugbu a anyị ga-awụsa ọwa, ma eji m aka na ịbụla onye a gọziri n'ụzọ dị ukwuu. Biko, ị pụkwara isonyere anyị na agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. Ị pụkwara isonyere anyị na ọgbakọ crusade nke na-abịa n'ọnwa na-abịa abịa. Biko, sonyere anyị. Naanị bịa, kpọrọ ndị ezinụlọ gị, kpọrọ ndị enyi gị bịa. Imeela.